anyị abatago ọzọ na mbara na anyị ga-amata udiri ofe eji mara ndị ya bụ agụụ gụọ onye Anambra onye bi aka ya mbi aka ka anyị jee ka anyị chọpụta nwaanyị be anyị kedu ebe ị na-emezi sie n'ofe onugbu agbapụtara ka rie ibe agụ bụkwa enugbu ebe a mmadụ akagbụdo echi mmadụ abụ echi ọ bụkwa na mmadụ bụ echi na akwụkwọ na-anwụ sie n'ofe a butere mma nwaanyị be anyị biko n'inu si n'ihe ofe ọra ma ni ọsịsọ lee na agụ ụlọ egbu n'ime ewu mmadụ abụnwa na ihe ehi ni mmadụ bụrụ nwa ndị na-ehi ehi na anwụkwana ya anwụ biko ni nwaanyị ụmụ donu tenohe onugbu a minu nwa ahụ hụrụ atọ ụtara agụụ na akwụkwọ ma agba mmadụ agbagwodo echi mmadụ ugodo echi na anwụkwọ na ahụ nwaanyị aba anyị tee n'obe nsala anụ ma na arị ndụ ọsịsọ mmadụ abụrụkwa n'evi ọ bụrụkwa n'evi na-anwụ tee n'obe ọsịsọ ka mmadụ lie n'ibe kedu ogbugbu oge ụwa nwaanyị na-ewido ka njọ ọgụ ofe onugbu ahụ ị na-esi ọha udo eghe eghe doo ma ọsịsọ bupụta ofe onugbu ahụ na agụụ na-agụwu mmadụ na mmadụ abụghị ukwu nkụ dị mkpa fiolu nwaanyị be anyị biko mee na ọsịsọ nụ ofe onugbu ị na-etedi ọ nara eghe eghe meke na ọsọ na agụụ na-emelụ m arụ na nke anọ biko nụ nye m mmiri ka ndị na-agụ egbuo mmadụ ọdụ na-arịọ iwe ahụ mmadụ awụọkwa na nkụ ọ bụgodo ụlọ nkụ ka mmadụ nkwụ gbọ na-azị akpọnwụ biko ma ọsọ amụrụ asata gị ka ọ tee n'oge ọgbọ n'ọnụ wee gwa egwe na ege na-achọkpọkwa m ha ebe mmadụ abụọ ọdụ nwa nkụ ọbọdụ nwa nkụ na nkụ na-enwukwe ha ọkụ shiweni ọsịsọ ya ego na-agụ mmadụ ka mmadụ ntachi ọsa tee n'ọsịsọ nọ ọ bụrụgodo sefụ na mmadụ bụ nkwụ nụrụ anwụ ewa mgbe one m ike mgbe etinyere ite n'ọkụ ọ na oghe hodo shie ebe ohe mpụta ngwa ngwa butere m a gị na-akwado ịtagbu une mgbere ahụ nụkwa akwado nrebu mmadụ abụ ka eshu mmadụ bụkwa dịrị eshu na-awụ awụ mee aga egbune une gị beleke nwaanyị be anyị teme n'ofe ofe inwe ọchọ ka mmadụ nue nri na ege ga na-achụ anyị mmadụ ọ bụrụ ta eshu na eshi n'onwe ya na anwụ anwụ nwaanyị be anyị nshi n'okwe nkashọ na n'ishi ọsịsọ te mmadụ rie nri legrashọ ọkwa mmadụ enye mmadụ takwa nke nwaanyị be anyị shi ofe esise egwegwa le gag shimik le mmadụ tabudo efu le mmadụ bugodo efu anwụ ha anwụhụ nwaanyị be anyị shie n'okwu egusi ọsịsọ shie ọsịsọ la ego la anyị kwa anụmanụ shie ọsịsọ ego la anyị kwa anụmanụ le mmadụ tabudo efi mmadụ bụrụ efi la anwụkwa na anwụ nwaanyị be anyị tee n'ogwe achọbụ ngwa ego na-achịpụkwanụ m n'ọrụ sisi ịnyagwodo nkwa na igwe ndị ekalali mmadụ takwa na eju ekalali iya ndalụ nke pịbago ofe afọ gị lụọ kedu ofe afọ gị nelo mmadụ ruo nri ya agụrụ agụ kpuchigbale m afọ ebe ọ si chọ mgbe mmadụ dagbo nwụrụ ka danne tere mmiri ugbo ọrịa ngwa ngwa merie tere mmiri ugbo ọrịa ngwa ngwa merie ọ bụ mgbe m nwụrụ ngana ọ bụ mgbe m dara ngana ga-asa m gere tere mmiri ugbo ọrịa na-agụ ngụ ga m mmadụ abụrụghị nkụ ọ dịbụkwa nkụ ya nkụ jiri akpọnwụ achara na akparakpa egwusa nsị gị ka isi nwoke mgbe ụtụtụ ọ gịnị mekwe na imechabe biko menwe ọsịsọ n'afọ na-ama m ọkụ ebe a na mmadụ abụrụ osisi mmadụ bụrụgodo osisi na osisi na-ada ada